ego di m ga na-enye m ma mụ na ya na-abụ gbasaa ka marriage mụ na ya na-abụ mma. Ofu nwaanyị asị m na ya nụrụ di o, ịghọtago, ya na ya na-abụ wee bili. Ọ sị m na ihe a bụ 12 years ya na-anụ di, na ya mụtalụ di ofu nwoke na ofu nwaanyị. Ọ sị m nne na ya na di na-ebipụkwa ọfụma o, ịghọtago, nọgide nnọọ nwoke ekwụla ọtọ gbanwee. Ọ sị m na ihe bụ nsogbu na o bido nweta friend, na o nwere one friend o nweta ya na ya na-abụ na-eje aṅụkọ mmanya. Kwa mgbede ha pụọ je na-aṅụ mmanya. It's not like na di ya ada akpata ego, na ọ na-akpata ego, mana every evening na ọ ga-aṅụgide gafu n'ụlọ isi enye na mmanya. Sinye onye a pepe soup, sinye onye a pepe soup, sinye onye a mmanya, sinye onye a mmanya. Ha ka ọ ga-anọ, onye musa amụ ike nye mmanya, nye nke onye musa. Ọ sị m nne nwoke a jesie bata na o nwere ego ga-afọzi ya n'akpa. Ya ọ pụtazi ụtụtụ nye 2000, nye 1k. Ọ sị m nne na highest money di na-enye bụ 5k, ma ọ bụ na a ga-eri oriri o, na ihe ọ na-enye n'ọnwa bụ 10,000. O wee wezielu igonye ndị mmadụ mmanya wee jideta ego ndị ọzọ niile lipiesie ya. Ọkpakwa mgbede na mmanya ga na-egbu die ka ọ na-egbu ya, ka ọ na-esi ibongi. Ọsọ ụmụ nwaanyị ndị dife na-aṅụ mmanya na amaka ibongi ịṅụ mmanya si esi, na ọ bụrụ ibongi ka ị na-ese, na ọkwa mgbe ụfọdụ ya apịchi aka n'imi o, ya si etu ya jide aka n'imi ya na-asa ọ ga-esechekwa esechekụlite oke aka ume n'ihe aka a na-afụ. Ọ sị m nne ya wee kpọọ ya na-agwa ya sị na ego na-enye ya na ụmụaka na-aba epeka. It's not like you don't make that money. No. Ọ sị na enyi nwoke si na ife a na-enye nwunye bụ 5,000, ọ ma nwee chenji. Hai ndị mmadụ onye nọlụbe mmadụ ya wee wele aka ndị na-ayọ this man acha, wele aka ekpe na-ayọ acha, aka na-ekwu obido itie ife o. Ọ ṅụsịza mmanya bata, ọsọ ọkwa kpalịrị ya yesterday kọbịa ife ụtụtụ ọyọba biko ya buo ife a na ife abụrụ ife a ga-ebunwo. Ya wee sị na ya chọrọzi di esi a na o nwere ebe ọ na-eje, ya sị a na ya anụsigo na ọ ga-akụgbu ya n'aka, ịghọtago, maka na ịmagolo ife na-eso mmanya. Ọ sị m enyi ya nwoke nụnwa na bọsị ya chebuolie n'ụzọ wee chenyewa na esi anya hapụrụ ya di na di etiri efe maka ya, na ọ bụrụ ofu onye, na ọ bụrụ mmadụ na-abụ. Ọ sị m nwaanyị na-ele mmanya ya eje yọọ nwaanyị afọ sị anyị elesizine di ya mmanya, ịka asịkwa. Ọ sị m nne ọkwanye ahụ ihe a na-aga wee tikete efe ya wee gwa ndị be ha wee sị ya nataba ya gwa die ka ọ bịa wele ego ome n'isi ya wee na-abe nna ya wee luo wee si di ya bịa wele ego ome n'isi di esi na o nwere ebe ọ na-eje, na o nwere ihe megide ka ya gbasa anya. Akwa ịghọtago, ndị mmadụ wee sị anya jebe kọt. Ya wee luo na kọt ewee ziteli akwụkwọ n'okwere bịa o, ewee zikweli akwụkwọ ọzọ n'okwere bịa, ewee zinyeze ndị polisi, ndị ha wee je wee nye akwụkwọ, o wee kwewe bịa kọt ewee kpebe o. Ewee jụọ di emepe ọnụ si na-enye nwoke si na 5,000 na-ezuru nwunye ya n'ọnwa, even na ọ na-enwe chenji. Ewee jụbịa sị ya 5,000 afọ na-ezuru nwunye gị na-ezuru nwunye enyi gị nwoke n'ọnwa, ị nọnugo enyi gị nwoke nye. Ọ sị mba, nọ ife enyi nwoke gwara ya. Ọ sị m nne di ka George gwakọtali okwu si ọdana na yọba biko si na ya chọrọ dị marriage. Ya wee sị ha na ya chọrọ, na ya chọzi wee gbakọsịa. O wee bụrụ na di ga na-enye 20k n'isi ụmụaka every month. Ọ sị m nne ya fụnụrụ 20,000 jụrụ oyi since ya ji wee nụba di na 40k nụnwa ka marriage ya mma. Ịghọta kịta di wee daa na na-ayọ sị anya biko ya ga-akwụsị ịṅụ mmanya, ya bịa kafa je manage. Ọ sị m mba o, na 40k nụnwa dị ka heaven and earth, na ya fụnụrụ 20,000 jụrụ oyi. Ewesị kịta na a ga-enye 40k. Mmadụ wee na-asị anya ya ralụ between marriage, maka ihe ndị mmadụ na-agwa ya bụzi kịta ọ chọrọ iji maka 40k hapụ marriage. Ọ sị m yes na ya chọrọ iji maka 40k hapụ marriage o. Ya sị ya na ụmụaka enwere akwa, ọ sị ya ha yibe nke ha nwere. Ya sị ya na ụmụaka enwere sepas, ọ sị ya jee kpoji ebe a na-edozi ka edozie. Na ụmụaka ya akpụ isi, ọ sị ya were scissors kọkpọ ụmụaka isi. Sị m na kwa mgbede na di ya emechi shop, mgbe ụfọdụ ọ na-eli 20k, ụfọdụ 35, ụfọdụ 30. Ọ sị m no regular customer nwaanyị a ya were 40k. In fact na few days ya nọ be ya na ife ya na-eteghesi ego,
nyenwe n'ike lie nini mụọ na-amụ na ndị mmadụ amụsị gị ya amụ ya apụtago na-ejeghelili onwe ya na ọ bụrụ na nwanne nwoke sọpọt ọnya wite obere ego ọ ga-enye plus 40k every month andị n'ọkwa this man ga-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka ewesị anyị ara na 40k over her marriage ndị ara alụ 40k mana achọ ka amalife ndị mmadụ lụ ma ife amela ajụkazi ihe a ka m ji asị nwaanyị ọbụla nwee ife ọ na-alụ na marriage maka na ọ bụrụ na ị nwere ife ị na-alụ na marriage gị nwere ka ị ghara ịra alụ 40k over your marriage nwere ife dịka ego nke gị nwere ife dịka ife iji aka nwere ife dịka ife gụọ gị golu so I know yes when you don't have anything doing mana ụfọdụ ụmụ nwoke ga-edute nwaanyị asị ha alụ n'ọlụ ịhapụ nwaanyị afọ iche na ọ ga-adọ happy nwere ife megide ka nwaanyị afọ dọ happy nwere ife inyegidelie ka o zuolie ife nwaanyị na-edele dị too much ma nke a na-ete n'ọnụ nke a na-ete n'anya nke a ịgbakwa na nwaanyị na-eyi akwa ịtọ ka ịnọ before wee yikwesịzi nke ị ga-afụ yes ụfọdụ ga-eyi ọpante yili nke na-ejide afọ wee yili akpa ala wee yikwesị nke ga-eme ka ọ ghara ịdị transparent before wee bịa ka ịgbakwa ife nwaanyị na-edele dị too much that's why eji ekwula ọ bụrụ na ị nọ dị find something doing to support yourself mana ọ dịrị oke na nwoke ga-akpatasị ego ọ ga-enye famili gbambọsị ọ na-eme okonga gbambọsị nye onye a pepe supu nye onye a anụ nye onye a ibie ụmụ gị na nwunye ga nọ n'ụlọ na-ata na ụfọdụ ụmụ nwoke chukwu meelu na ebele honestly afọ a na-etu gị a na-eti oke afa ọ na-aza nwunye nọkwa n'ụlọ nne adọrọ nwee ike ọ bụrụ 2 cups of rice bụ ife dobe gị pụta gonye mmadụ 10 mmanya gonye mmadụ 10 pepe soup your family first if you can spend 20 30 35 every day n'ịṅụ mmanya then you can take care of a woman and her 2 kids so nwanne m kedu ife ilu ọ bụrụ na gị nwafụrụ onwe gị n'ụdị condition a ị gara 40k ka ị gara your marriage Chineke na mekwela ya ebele gwa anyị ilu na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme anyị kwesịrị m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ